Kwema ni Arab Emirates bag abadi hu akwa social media niile. Yeah, mom. Nganiru. Yeah, it's fine. It was network. Onyake gwaga that it was network. I'm sorry. Onyake gwaga that Chineke atom that thought here. Ekwele mwere iwe wegem na ma wosa iwe here na. Onyake gwaga it was network. Sorry. Onyake gwaga. You put that in show ya. I don't want low cuts. Musigi yipi hini she go am no low cut ya. Okay. If you are not ready for this interview, gapo. You know low cut gini mezia. Eh? You know low cut gini mezia. Man no ten on that makaria. A man no ten on that they can one fat Igbo. But I be say no. A man say when I want ye wig nishi poma. A man say come on why in a wig ma. But I got that koshigeze church ya be putogi here. Okay. E da for le 29. Okay, man, how will Emma gaba na social media ni nga niru. Atom that touch. If you are not ready, please go down from here. I don't want that laughter. Let her talk about you with let her talk about you never know. In Atakoshi for what? Oh, to look at the knock para. Emma, get what I push baby got got. But to I can shine like a chileca come out. My name is the weekend. Come on, subscribe for that place. So can subscribe for chileca bago. Bingo. Sorry. Sorry, I'm coming. I have to dress this thing very well. I say you be shine. I get what else I take she is enga. I teaching on Sunday when I condana hagusigi. Face the camera, face here. Sorry. Face the camera of ma. Face the camera of ma. Don't answer. Telera sana. Gako di front. Ga front, ga na jageze. Ga front, ga na jageze. Mele konyo bitra. Ga front, ga na jageze. Telera sana. Eyi shina lile ji fero. Eh? It's not a family of Pharaoh. It's not a family Pharaoh. Get someone saying it. Tonwa. Whatever verse be. Am I here whatever verse be? I'm pag oba moto. Tonwa get what I so bia. Get what I so bia. Okay. They hot takoshigeze. Am I here what verse? Am I here come back? Tonazo chileka bagoko. Telero sana. Bia side da bia kepa. Le manya front. Telero sana. Bia wore phone over. Oye Otele. Okay, move. Can we short again? Onye who the owner of the hotel? Me, more. Azo. Bow. Natural. It's all natural. Aro. Eh? Mba. So give me Otele. More. Mmage na mpaga le onye oshi na aka ha. O mmage ko mpaga. My mom. Mmage. Mommy must eat. Okay, here lineage Otele. Yes. Gandhi Otele. Family of Gandhi Otele. Bracket lineage Otele.
face ihu ahụ like this. Wepụta ihu ahụ from window. Wepụta ihu ahụ from window. Were phone ante when ihu gị Chineke agbaghị ọkụ. Okay. Otu ọ dị nnọọ ka cartoon arụ. Branga bịa agwa m ma o mere. Ị mụọla nwa? No. Wepụ aka ahụ na ntị gị. Wepụ aka ahụ na ntị gị. Ịmụbe nwele ihe apata ụkwụ gị ji ihe onye mụrụla nwa. Abụbe m nwa. Ele ihe iji nwa apata ụkwụ ndị mụrụla nwa? Ịma ha. Nwa agbọghọbịa apata ụkwụ ya yiri apata onye mụrụla otu nwa. Ma ahụ eze gị. Ị tala di mmadụ mbụ? Mba. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'otele? Ele ihe ọ? Ejụwa m ihe ọwụ. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji eti n'otele ma ha hụ nwoke ha akweghị ya n'otele nyụọrọ onwe ha? Mba. Ka ebe isi na-awọchị m? Lagos. Gịnị ka ị na-arụ? Ana m ere ụlọ, realtor. Enwekwara m cleaning agency. Sị wọrọ ọtụ. Realtor, real estate. Okay. Ọ ya ka ị kpọghara ọtụ. Okay. Enwere onye agụrụ gburule na family unu? No. Egbe eluigwe agbagbuole mmadụ mbụ n'ụlọ unu? Ihe dị ụtọ ahụ adị. Mpagoji aṅụ mmanya ya ada n'ụzọ ya etime? Mba. Ijidele nna gị nke yela side chicken iso ya kpọrọ side chicken, ijidele ya mbụ? Ijidele nna gị with side chicken or Mba, onwe ha. Mba. Pantị gị opuru epu? Enwe pantị nwere puru epu? Mba. Gị na onye akpa amụ o mekọla ihe mbụ? Akpa amụ? Eleghị m igbe akpa amụ. Gị na nwoke akpa amụ o mekọla ihe? Nwoke akpa amụ ya buru ibu karịa amụ. Gị na o mekọla ihe mbụ? Gị na onye akpa amụ gị na ọrụ kọọla mbụ? Mba. Ụmụnne gị ọ dị ole? 5. O nwere nke ṅụa goof ma ọ sịga? Mba. Na family unu nwere ngwọrọ? Mba. Unu nwere onye ogbi? Unu nwere onye akwụkwọ? Mba. Anaghị osiri ike? Ọ dị soft. Ị ji aṅụ ara na nrọ? Mba, enweghị na-aṅụ m ara na nrọ. Ị ji ataghị otele na nrọ? Mba. Uwe onye ebe? Anambra. Ebe na Anambra? Ogidi. Ebe na Ogidi? Ikenga. Ebe na Ikenga? Ide mmiri North. Gị na nwaanyị ibe gị ọlụọla ọgụ na public mbụ? Mba. Onye ara ọ chụọla gị ọsọ mbụ? Otele gị ọ na-eshi ushi? Mba. Ibu gọm otele? Ị nwere gọm otele? Gị jụọ m nke wụ gọm. Ịma ihe wụ gọm otele? Ị bịara ịjụ m nke wụ gọm otele? Ịma sọ otele eji efu gọm Chineke agba gị ọkụ? Ibu gọm otele? Ibu gọm otele? Ama m nke wụ gọm ebu m ya. Telero sana. Anyị akọrọchala gọm otele gị?
Onwe ya Ibu ya. Okay. Enwere m. Chineke, yes, I have. Dem you chileka agbago kebere gba beti ka. Tagide mazi na enwere Otele Jevu gum. Nwa big asago ko shot ya hechiga here. Ko she that touch here, I'm nwa big. sorry. Tagide na honge. Imagine Otele Jevu gum. Really, sorry. Hand dry Otele go akwala here. Mba. Ebregu. Kushoku ikebregu. No. Mba. Nwa agbọghọ bịa na-achapụ ihe ụtọ dị n'Otele. Mmadụ ole trala gị? Mmadụ 3. Ha. If you laugh here, I bring you down. I don't joke here. If you laugh here, I bring you down. Chileka agbago kebranga beta koshiri meze. Sorry. Tell us serious you get out from this place. Chilam good mega humour here. Mado letra laga. Guess mado 3. Ha. Ogechukwu. Onye? Ogechukwu. Chibuzo. Charles Obula. Ije ye ha na ha aṅụ. A na-enye n'ara. Eleke wa na-enye ara. Ọ gwara gị sọ nwaanyị niile na-enye ara. Ije nye ara nke gị ha aṅụ. Gịsị a na-enye n'ara. Unu dị abụọ na-adị abụọ atọ unu. A na-adị abụọ ata gị. Ana m enye. Church here, madam, I will bring you down. Not joking here. I'm sorry. How many minutes can I eat here? 10 minutes. Tell her, son. Get what I like. It's going to wish you for 10 minutes. Huh? Sorry. Yes, I'm sorry. I don't want him. Yes, I'm sorry. Get what I like. I won't crop him, but not a penny after. I put on his yellow for 10 minutes. Huh? Ashimo di onyo. Ashimo di onyo wo chileka agbagoko. Eh? Onye taga go ashimo di ya. Agi me meyozo. Branga be gwam 10 minutes. Ijanyo ma hatama. Again, you limp we neti. It's a guinea. O dipende che elenco e nwere na onyonya abụọ. Mecha ha abụọ nke ọ ga-emere ugbu a na ele onyonyo dị here. Nke a wụ normal orgasm. Me pụta ma ọ chọrọ ịpụtawa. But all squirting ka dị iche. Like I was going to make a sweat ma. Ahụ ga na-ama m giligili. Oh yeah, I told that touch from you. Oh yeah, Ghana bed in I say to phone go see me to house. Yes, come stand up for that. Bishop, why am I not giligili? Where you do that? Bishop, biko. Bike Willie, where you do that? Bike Willie, where you do that? Sorry. Eh? And my mom sweating. You sweat to grow more again. I was sweating. I like I was sweating. Every anga beg I'm so sweating. It's a best I cook one dog. Oh, wow. I'm so sweating. Oh, bladder. Sorry. Genotype again. AA. Blood group again. A positive. What can I point to go? 070 67 86
7777. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the weekend. Come on, subscribe for that place. So you can subscribe, watch the camera. Subscribe or like, get share, I watch Italia. Get back. They just know what you have to share the game for what? Subscribe for this place.